Simonne na mgbe ụfọdụ ị na-achọ ka igosi people na ịbụ ezigbo mmadụ, na-achọ ka igosi people that you can forgive, na mgbe afọ ka ị na-egbu onwe gị. Even though my voice note o sendisiala m ya ndị mmadụ na-enyezi confession ihe ha fụrụ n'aka this guy na ha mara. Hey, Mom, good morning, ma. Hey, this is what you tell me. I know they're surprised, oh. Because if you don't make a tent for me like 2 times like that, they do that prayer for me. So the way they do that time, me I know now when they look say, since God they use them and I not suspect. The way you can't just don't pump if you can't go and say I beg. Say he gave within a dream, making a print interpret that dream. So he come tell me say he wife there make a they go say if I do make a cause go there. I did trouser, make I put my trouser, make a tarapa. Say he won't make a day naked as he won't do the prayer for me. I could say no, I don't want the nigga who come tell me the prayer somehow. I know those understand that. I can't look say I go make a prayer. I never do that. That never do that kind of prayer for me. For say come here, make a tarapa. Tell your wife, Papa. Say one pray with me for nakedness. But why not take him as anything? He say since God they use her. As you come to her, not they surprised because he don't make a passes at me several times, which I don't understand. As you don't talk and I say, because this he don't do it to me. Then I go say me say no sleep, but nearly if I do. So thank you, ma. Possible na kita anụwa na ndị mmadụ na-asị fakpezie na fabụ nwanne ịmagonu agbaghala fakpezie ịmagonu maka na ekpele na ndị otu ya adịgo involved. Afọ atago ọsị m nne n'ihe gbadi ya kwuru bọpụ na ya chọpisi na ya ga-abịa ka ya ọnya biko na ya ga-akpị ya na fonu ya ọnya biko. Ọsị m chee na ya chọrọzi ya chọrọ iri ya biko ọ na-agwa ndị mmadụ n'ife ya mere ajọkọ na nwanne nwoke na ekwesịrị ịkpọrọ nwanne nwoke eke na ya aka nọlụ gba nkịtị ọ pụzalụ na fateki out ife fakwulu fa ga-eme nwa ya ya bịazi anya sị na ya na-ekpe ekpele na ya ma mgbaghala onwe ya ihe anụwa bụ ịghọtago. Ọsị m ọkwa ifere ha na-akpọ nwanne especially step ọsị m ịmara ị na-agba enekwa n'anya n'azụ. Don't worry if the nwanne when people have turned to be adult no onye ọbụla is there for her own or his own personal interest and nothing more. Na amụrụ na ife nwanne nwoke bịalụ ka o welu nya na die wee ma ọganyala chụpụzie die na ọ chọrọ igbu die o ji afa die eje na nke dibịa ka die nwụọ na ihe a niile na-aya die nọ nwanne nwoke mana Chukwu nọ this man na-azọ maka na the man abụkwa ezigbo mmadụ. O nwere ife nya chọzi ka o jikọnya na ndị a mana ụfọdụ ndị mmadụ na-asị n'ife ya mere ajọ ka na agaghịkazi too far. Biko na ihe a chọrọ ịma bụ number 1 ya agalụ too far na ya na-atalụ nwanne gbaghalị ya wee na-emeli ife ọma niile ya na-emeli ya. Ya agalụ too far na ya hapụọlụ nwanne nwoke chọọchị o wee tọnụzi anya into something ebe esi ezuzi oshi wee na-ezu ndị mmadụ oshi. Ya agalụ too far na ya kpọlụ ndị eke na ya aka agba nkịtị ka fa mee nwa ya na nyanwa ife niile ha planụlụ ime before ya wee kpọọ ndị eke. Na number 4 bụ ọnya ji eko mami ya ka ya ọnya mgbaghalụ ka fa wee dozie. Ọsị m ọkwa ifo nwaanyị anya na-agwa m na o nwelu one day before nya anụọ di ya jide ya na nwoke ọzọ na moto ebe fa na-afọtọli onwe fa gbakwa ọtọ nwoke ọzọ na-ele ibongi ya wee gata wee fịa o wee tie ntatie nke instead ọ ga-abalị ya mgbe na ife nwaanyị ame so lituo from the moto tọpụ ọgọdị agbala ọtọ kwuolie ike na sị na ọ mandụlụ ya na mma ya gbaghala sị fancha niile mana kịta na ya chọrọzi mana ya chọrọ ka agbala ife ndị mmadụ ilo yọtago ihe a niile ngụkọsịala unu na ọdụ unu ka nwaanyị a ihe o mere adịrọ ma ajọ ife ka o mere ikwupụta ihe nwanne nwoke mere ya ajọ ife ka o mere ịkpọ ọlụ feke ajọ ife ka o mere ikwete na mgbe di ese na fa chọrọzi onye ọbụla jebela onwe chai akụkọ eju nkịta ju ụkpa ọdụ mbụ nke a biko nsị gị na ọ na-aba na-ekwu ihe ụfọdụ ndị ekpele na-eme na-ada ụtọ ụfọdụ na-asa ịfụlụ n'anya na nke ka m fụlụ n'anya for the first time like m ga-akwụlụ gidigba now na-ekwu ife ụfọdụ do capable of doing. Honestly ụmụnne m ike gwụlụ ọkwa ife ihe a na-eme na obodo anyị bụ Naija sị na na-aka ụka Chukwu melụ mmadụ ebele onye ọbụla mụlụ anya ka azụ onye ọbụla mụlụ anya ka azụ onye amara ife a na-eme eweli ame ife a na-eme. I'm telling you. Ọsị m nne ma mgbalụ ndị ya na mami ya kwụ kịta nsị ya mba ọsị m imalụ ndị anụnwa ga-abụ a na-aka ụka ọbụla a na-aka ọ ministri ọbụla a na-eme na o nwelu ndị ga-anọ n'akụkụ na-agba ndị isi mgba
na-agba ndị isi mgba na-achọ ka akwatuo onye bụ ministry ghọtago na onye na ndị afọ bụ ihe kwụrụ and ndị afọ na-ebugheli asịrị a na ife amela ajọkazi na nke a na nke a ịghọta kịta ọsị mma na Chukwu na-aza ekpere maka na ụfọdụ ndị mmadụ gbasịrị ọsọ na chọọchị ha akọmi back small na Chukwu na-eme amara ọsị m na di ya narụrụ mmadụ ego wee kpelie ekpere na nwaanyị afọ si ya nwaanyị o ji wee mara ọgọdọ wee bịa ikpe ekpere si na dadi which is di na-ekpebuli ekpere na ọsị nụrụ enya mara ọgọdọ wee bịa gbala ọtọ na ya ma nkwe so ọbabali ya mbasị anya sibie sọkọpụọ ya wee sibie wee sọkọpụọ afọ ifugo ọsị m nne na ya ma nkọsị na ya akọba na chi ga-eji chekigodo na ife a mgbe nwaanyị a ji wee malụ nọ na soshal midia ka nọ and na m ga-ewepụta ife a na soshal midia wee nwee ike kọọlụ m ihe a niile unu ma how secretive ndị ụka na-adọ Adam shocked like Adam shocked honestly Adam shocked chei ebe ọ bụ na ị na-aka ụka na-ekpekwa ekpele nke go bụrụ onye isi ekpele na ndụ gị echekwudo na mmadụ abịa wenela aka gị tinye n'ife mmadụ na-eme si na onye afọ bụ Chukwu onye ka ọ ga-abụ mfu ụmụnne nwaanyị ndị agha na-akwụgharị na-akpọ onye nwa dadi onye nke onye nke asịkwa m na enwere ndị dị mma enwe honest one enwe good ones mana bad ones karịrị good ones enwere ndị dị njọ karịrị ndị dị mma mana ebe o si ewutezi m bụ na ị gara amazi ndị dị mma n'ime ndị dị njọ maka na asị na ofe aka lụta mmana ozu ọrụ ọnụ ọ bụ ịghọtago hai adụchele m ntị ụmụnne m ọkụ ịfụrụ ife a na-asị na mmadụ ga-echange only 20% out of 100 or even 10% out of 100 can change onye ọbụla dị njọ dịkwanụ njọ ọkwa onye ọbụla dị njọ dị njọ ị na-efegharị n'aka ụka na-esogheli ndị mmadụ n'ike si na my daddy in the Lord nkewa asịkwa gị enwere daddy in the Lord maka na enwe good ones mana kwa ifolo bad ones karịrị ndị dị good yes so ị na-esogheli kwafa ụfọdụ bụ ma akwa gị ome isi gị ma ihe niile kafa ji eje na nke ndị dibịa ị na-akwụgharịsị na ị na-eme ekpere ị na-akpọ fada dị na-eso ha tụrụ n'ike ịhapụzia di gị fama abụlụ dadi onye ọbụla kpachala anya fọmfoju akpajula everywhere people are just hustling for their own family wele gị na-akụ hustle ndị mmadụ ewele gị wee na-agbala ego ị na-akwụghalị ị na-ekpe ekpele enwesi sign nwesi red flag like that woman ọ si ya na ọgọdọ ka ọ ga-ama wee bịa ekpele ịmara na ndakpo ka ọ chọrọ ịdakpo this woman ndị ọ ga-aba dakposie mafe ekwune maka gịnị fele na-emefe kedu onye ga-akọrọ ọ nwaanyị 10% out of 100 nwere ike ịgwa gị na-adakposie nwaanyị ozo bulu na-agba ka ndị mmadụ ghara iji wee chọọchị suman wesị m na ọ bụrụ na di ya bụrụ ezigbo mmadụ na ya ka anụsigo di if not nwoke na one ga-edi ụdị ha ọ sị m na ihe ya megolu nwanne ya nwoke na-azụ di ya mara na ama ngụtị ọnụ si bụ na ụfọdụ ụmụ nwaanyị ga-aghọtanụ gị na nwanne gị nọrọ ọ bụrụ ife niile imelụ ndị bụ ka ị ga-agwa di gị ọ bụrụ ife niile imelụ nwanne gị ka ị ga-agwa di gị na-etunye asị apa this guy ịghọtago mana still ọ bụla ofu ihe Chukwu ji wee gọzie bụ the husband ka ọ na-target ọ bụla ofu ihe a Chukwu ji wee gọzie bụ di ya ka ọ chọrọ iwepụ maka na ndị ya niile na ofu ihe nya ma Chukwu ji wee gọzie bụ di ya na Chukwu ga-eli ezigbo di na this man love ya truly ya tago and ya love kwali ya back ọ bụ na ofu ihe ahụ ka ha chọrọ ịnalị ya na Chukwu ama nkwekwe in fact akụkọ buru ibu na oke nlote ka nkọrọ ọ dị too much ụmụnne gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazịalụ bụ aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ